onye isi otu Amaecon Global Limited Group bụ Dr. Amaechi Marcel Ofomata agbapego isi ụlọọrụ ha dị na Naf Valley Estate Asokoro Abuja n'ụzọ dara ụda. Nke a bịara n'emume ọgbụgba afọ 20 ya bụ ụlọọrụ. Ka ọ na-agbape ya bụ ụlọọrụ, ya bụ mmemme mgbape ụlọọrụ dọtara ndị ọrụ, ndị otu ndị eji okwu ha agba izu, ikwu na ibe nakwazi ndị otu bọọdụ ntụkwasị obi ya bụ ụlọọrụ tinyere ndị isukwu ndị ọzọ. Gere akọ maka nke a n'uju. Nnọọ ya ga onye isi oche otu ụlọọrụ Amaecon Group Dr. Marcel Ofomata kọwara na ụlọọrụ Amaecon Global Limited bụ nke debere aka ya n'akwụkwọ n'otu ọrụ Corporate Affairs Commission of Nigeria dịka nnukwute ụlọọrụ na-alụsị ọrụ ike n'afọ 2004 iji wee na-azụ ahịa n'ebe metụtara ịdị na-agbazinye ego na ụmụ ihe ụfọdụ dị iche iche, na-emepụta ngwaahịa, na-etinye ọtụtụ amụma ọrụ dị iche iche ma na-akwalitekwazi n'ụzọ ọzọ a ga-esi wee na-enwe ọkụ na ihe ndị ọzọ dị iche iche. Nke okwu azụmahịa o ji wee na-elepụ aka ya bụ zụta ugbu a kwụọ ụgwọ ma emechaa. Onye isi ya bụ otu ụlọọrụ Amaecon mere ka mmadụ niile mata na ebumnobi ya bụ ụlọọrụ nwere bụ ịkwalite ụtọ ndụ site n'ịgba mbọ hụ na ọ na-alụ ọrụ mgbazinye ego nakwazi ihe ndị ọzọ dị iche iche, dịka ọ rụtụrụ aka na ebumnobi ha bụ iji wee bụrụ nnukwute ụlọ ahịa ama ama gbasapụrụ aka na mba Afrịka, ndị ji obi umeanị nakwazi mmụọ ịnụ ọkụ wee na-azụ ahịa ha. Dr. Ofomata kọwara na Amaecon bụ nnukwute ụlọ ahịa gbasapụgoro aka n'Uyo ma bụrụ ndị nke nwegoro ngalaba 33 ha na-azụ ahịa n'okpuru ndọrọndọrọ ọchịchị isii enwere n'ime obodo a, nke isi ọ dị ya bụ na isi obodo a bụ Abuja, ma gbasapụkwazi aka na mba China na Ghana. Ọ bụ ndị ụlọọrụ ji mmadụ 3 wee malite ọrụ ma bụrụ ndị nke nwetazigoro ndị ọrụ ruru 1,500 n'ọnụọgụ ka ọ dị ugbu a. Dr. Marcel Ofomata, onye bụ onye obodo Isiọfịa n'okpuru ọchịchị ime obodo Agụata, onye bụkwazi onye nke nwe ụlọọrụ Marcel Ofomata Foundation, bịara ya bụ ihe mmemme ọnwa Isiọfịa mere ka amata na ya bụ nnukwute agịdịgị ụlọọrụ bụ nke zuru ka eme ma bụrụkwazi nke nwere nka na ụzụ bụ kpoo na oyoyo ndị ọrụ ya ga-eji wee na-alụsị ọrụ ike, ndị nke na-agba ya aka ahịa, ndị nke na-awulite akụnụba ya na ndị ya na ha jikọtara aka ọnụ na azụmahịa. Onye isi oche otu Amaecon Group nyekwazi okere akụ wee gwa gọọmenti etiti ka ha binye aka n'usoro amụma iwu nke ebumnobi ya bụ ịhụ na ọrụ a na-alụ n'ọdụ mmiri nke obodo a bụ nke na-aga ọfụma. Onye kwaziri okwu na ya bụ ihe mmemme bụ onye isi oche otu bọọdụ na-enye ndụmọdụ nyere ụlọọrụ Amaecon Group bụ Sir Mike Benito Ozigbo, onye nke kọwara na ngwaahịa anya bụ ụlọọrụ Amaecon na-emepụta na-esiwanye ike ma na-anọte aka, dịka ọ kpọrọ oku ka ndị mmadụ na-agbanya bụ ụlọọrụ aka ahịa.